ndị ọma na-ege ntị anyị abatago na be alụsị Nsugbe onye ji alụsị Nsugbe wee malụ n'obodo anyị a na obi a ka anyị nọ ugbu a ọ na-eme mmemme Igbo dịka Igbo si eme ya ọ na-awa ji mmụọ kwuru mmụọ n'ebe atọ na-enwe aṅụrị na anyị bụ nwa ya nwoke chetara fa wee na-agbalụfa ji dịka Igbo si eme ya wee na-agọdo Igbo wee na-agọdo ọfọ na-agọdo ụmụ Igbo niile ọfọ na ọ ga-adịrị ha mma ụnụ na-etinye anya ụnụ ga-afụ mmụọ dị iche iche ka ha na-arụ ọrụ ka ha nọ n'ibe na-arụ ihe kwesịrị na ha ga-arụ na nyere ụmụ Igbo aka na mmemme ha niile ihe ọbụla ha na-eme n'ala Igbo ụnụ nke a ji egbe mmụta iji gosi gị na onye gba mbọ wee lacha oroma kọnta bụ otinye egbe na mgbụ ya otinye mgbọ na egbe ya ọ baa ọfịa ọhọzụ ọgba mbọ onye nke jikwa ụta ịfụkwa ya ọ bụrụ mmadụ ka ọ na-ede na iji gosi ndị mmadụ na onye na ị nwere ike amụgo gị bụ na amụgo gị to start making things out and ịwọchị ụta ịfụ na ọ bụrụ mmadụ ka o ji wee mekwa ya ka o ji wee think ya ma na ụta anụma na-eme ya otu a mee ya otu a so ife ọ bụ industrial the energetic think wise the focus the powers of God was found floating upon the rivers so with that belief ekwetara m na mmiri dị ike mgbe bịa na sayensị wee fụ na o nwero anything without an atom of water even an iron enwere an atom of water n'ime ya ị bịa na mmadụ o nwere any living thing even okwute enwere an atom of water n'ime ya telling you na water is unique na water is a very strong spiritual thing and ọkọ mmadụ na-arụ alụ melia ọkọ n'oisi alụ melia ebe ọbụla ọkọla alụ melia so na onye ọbụla na-asị gị na ya mee mkpe ekpere na mmiri it depends on that person's mind ịdị na mmiri ji ekpe ekpere ife ile na-ekwensu ka ị na-akpọpụ ifu ekwensu bịa ife ile na ochukwu ka ị na-akpọpụ ikpe ochukwu chukwu aza gị ije n'ụlọ ụka ịfụ na ị na-eje na that mmiri a jeborote bịa wele ya melu mmiri nsọ then if you can go to that river jeborote mmiri eborote why can't you go to that river direct iwe oche ebe niile miracles niile eme na mmiri ma onye asị na-arụ adịrọ mma eje na mmiri sachapịa ebentana ife si ike weta mmiri mee ya ọwọlụ mmanya iji gosi gị na mmiri a bụ a very strong thing spiritually na-enye onye Igbo first wash your mind na-ene mmụọ gị malụgodo onye Igbo because ụmụ ibe niile anụnwa nwere onye ọ na-atụ egwu na-abụrụ na akụkọ ka ọ nọ embrace that thing ka ị nwee ike ikwu nwunu ute aka gị not na mmadụ si gị na mama ịghọta na-eme nka na mmadụ si gị n'ibe akpụrụ akpụ na-eme nka omego gị ya ya meenụ gị like mụnwa kịta anọ m ọfụma. How many years ka ị nọgoro ya bụ 31 years and onwebe ihe o mere enwere m problem and mmenwe enwere m amụrụ m ụmụ nya otu Chukwu si nye m ya ana m eli nri mụ na nwunye m bi ọnwa ndị si emesịa nwunye gị anwụọ nsịla ka m fukwuo nke a na ọ dịrọ possible ibe na-eme na omenala bụ omenala to me omenala anụ efu bụ nyawa bụ the first religion a sị gị na Chukwu n'ozu ebe niile omenala efula enwere obodo ọ na-adịrọ ụmụ obodo ị ga-eje ma mfụ Christianity ụmụ obodo ị ga-eje ma mfụ Hindus ịma mfụ Muslim ịma mfụ Buddha ịma mfụ Mohammedanism mana onwere obodo ị ga-eje ma na-afụ tradition that is to tell you no Chukwu na omenala ị jee n'ụlọ ụka akpọọ ya na ọgọ mmụọ asị gị na Chukwu bụ mmụọ then ebe ọ bụ na why not sị gị ọgọ Chukwu sị gị ọgọ mmụọ ebe ọ bụ na Chukwu bụ mmụọ then ọ bụ na ị na-agọ mmụọ agọghị Chukwu at the same time so ọ na-enye nwa the only thing bụ onye na-eme omenala na-ewu omume then wash your character ọ bụ na mmadụ nwere ike igbunwu gị ask that person kedu otu ọ ga-akpagide ịta na imelụ nka ọ ga-agudogide before wee mega affect and ọ bụ na imeli ife niile a then it will affect you. Mmiri a kịta connect na mmiri ndị be anyị na-akpọ emio mana surprisingly bụ na mmiri enweghị m ike isi gị n'ebe abụọ ọnụ ya ka o si pụta enweghị m ike jee na side osisi na ebe niile apụta so nwere ebe ị ga-apịa kịta ka asị gị n'ebe abụọ ọnụ ya inwe ike ije mechie ebe ọka na-agba ije mechie ebe ọka na-agba ije mechie ebe ọka na-agba ọ na-agbala onwe ya ọ na-agbala onwe nwesịkwa onu ma azụ na-esi anyị efụsị azụ dịsị na ya. Okay. So mmiri ebe ọ connect na si ọzọ connect to nnukwu mmiri dịzi ebe tetụrụ obere aka na azụ ebe nọ ọ connect ọma mbala that mmiri a ọ connect na emio connect ọkụ siri mee anyị ga-agbaghara n'omenala jee mebe omenelu anyị ga-agbaghara n'omenala omenala
friends maru ga deba mo obuni ke bo mo na maru ga deba mo on wa man no obuni ko ozo on ga de no obuni ka anu ozo bo oye ka lezbo telenka nya bo de lo nwa icho o bo ko ma no kata ma da ro belo on wa no kata ma da ro belo so ya kan kai ka tie no data we ko si no on elu ama no obuni ko ozo ai ga di mi o ai ga di mi o uru ebe a na baro mo nwa ayo Commander. How many chicken will you kill today? This one are 50 pieces, so fish na 100 pieces. So.
Ina na sakwa